Igbo, ndewonu. Anyị abatago na nkọwapụta ihe gbasatara mgbọrọgwụ na mkpa afịfịa. Unu na-anya afịfịa ọgwụ a nji ihe bụ afịfịa ọgwụ ọbara. Ọ bụrụ na ị nweghị ọbara na-arụ, maọbụ na o nwere onye nke gị enweghị ọbara, the shortage of blood na edi remedy, chọwara m afịfịa ọgwụ a. Ọ na-eboost ọbara ịpụta mmadụ na-arụ. Jee chọta m afịfịa ọgwụ a, kpatara ya ọfụma, sie ya. Ị ga-afụ na mmiri ya ga na-acha ọbara ọbara. Na-ekuru ya ofu iko ụtụtụ, efifie na abalị. Merụ nye izu ụka one ma one. Chiechighakwanụ m ebe ị na-eme lab ka inyocha, ka ị wee fụ na ya bụ ihe bụ onye rụ ụka ụfụ n'anya. Onye ji inwe ogwugwu ọnwụara udo, ọ sị na ọ ma nwụkwa ya aṅụ. Anyị agbaa ya agbaa. Na nke ikpeazụ a, ihe anyị na-akọwara gị bụ ihe dị real, 100% sure, tested and trusted. Gịnwa bụ onye Igbo, biko, ebe ọbụla ịfụrụ ahịhịa ọgwụ a, hụrụ ya, jee ebe gị zọọ ya. Ọ dị mkpa rie nne nke ukwuu. Ọ bụ na mgbọrọgwụ na mkpa akwụkwọ ka Chineke ji wee gọzi ndị Igbo. Ihe m na-agwa gị, ọtụtụ ndị mmadụ ama nkọwara gị ya. Ọtụtụ ndị dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ ama ngwakwanụ ha ihe. Pastọ gị ama ngwa gị ya, ụkọchukwu gị ama ngwa gị ya, reverend gị ama ngwa gị ya. Mana ike dị na-awaja na-awaja ekere ọrụ eke. Ọ natara chi ka m na-eme nke m, maka m ji akọwa nke m ma machizie ya ọfụma ka m na-akọwara ụnụ, maka ma eme gịnị na ma eyuzugo ya, fụ ya, o wee baa okwu uru. Igbo bụ Igbo, ọ nọ n'ụlọ na ọ nọ n'ezi, chọwara m ihe m gwara gị, mere nye ka m si wee kọwara gị. Ị ga-afụ na ọ ga-agazi. Ọ bụrụ na ị chọrọ ka ị mata ka ị ga-esi wee nweta ahịfịa ọgwụ a, ngwa, jee na my WhatsApp DNN, mma akọwara gị ka ị ga-esi wee gbado n'ọgwụ a. Ụmụnne m ndị Igbo, ka unu wee fụ onye na-ekwunu. Ọkwụ na-afụgo onye na-ekwunu. Ọ Maazị UC na-ekwu. Nke anyị maka anyị ga-akọwa, nke anyị ama akwa na ya ama nkọwa ya, maka na onye jụọ ogwugwu nwara udo. Onye si na ọ ma nwa ya, anyị abụọ ya abụọ. Na nke ikpeazụ a, onye rụọ ụka ụfụ n'anya. Ụnụ afụrụ ebe m nọ, ọ na afịfịa ọgwụ ọbara ka anyị nọ, mgbọrọgwụ na mkpa akwụkwọ, ihe nwere ike ịbara ndị Igbo. So ụgwọ iji mbụ, ọ bụrụ na ị gericha ife ozi a, tụsara ya ụmụnne anyị. Ihe a ga-azọ ọtụtụ ndị Igbo ndụ. Igbo bụ Igbo, ndị be anyị sị na aharụ ndụ kpaa akụ, onye iro erie. Ụmụnne m ndị Igbo, asị m, onye afụrụ taa ka afụkọ ya isi. Ụmụnne m, asị m, nze zere ibe ya. Emesịanụ.